n'iru biko ka anyị gbakọ kịta wee kelee Eze-Ana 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 ugochitubelu nwoke ọma na oraifite ị ga-adị ọdịnala bụ eziokwu ọdịnala bụ ụzọ ndụ ịma na o nwere olu na-eti mkpu na-asị ụmụ Igbo chigharịa ụmụ Igbo chigharịa kwa mbọsị ọ na-eti n'ụtụtụ n'abalị ọ nọ na nkụzi Eze-Ana ugochitubelu onye ọma na oraifite onye mgbasa ozi ọma ọdịnala gaba n'iru Eze-Ana ugochitubelu onye ọma na-eji eme ọnụ ọdịnala bụ ụzọ ndụ gaba n'iru Eze-Ana ugochitubelu onye ọma na oraifite onye mgbasa ozi ọma ọdịnala gaba n'iru Eze-Ana ugochitubelu onye ọma na-eji eme ọnụ ọdịnala bụ ụzọ ndụ gaba n'iru Eze-Ana ga-adị ugochitubelu ga-adị ugochitubelu tempụl ọ ya adị maka na eziokwu anwa chacha ndị ụka eriga anyị front and back ndị oche eri anyị front and back fọdesi kala aka ghọrọ ụmụ Igbo si anyị rapụ nke anyị na nke feka mma buru Baịbụl bịa akwụkwọ akụkọ wepekwa chọọchị fa okwu na ụka agakwa ụtụtụ ọma na ụmụ ọdịnala Igbo ụtụtụ ọma na ụmụ ọdịnala Igbo anyị abịakwanụ n'oge awa nke eziokwu tata anyị nọ live na Eziokwu TV n'ụbọchị taa maka ndị na-esonyere anyị n'Eziokwu TV ya na other social media platforms anyị siri ụnụ ụtụtụ ọma good morning all maka ndị ọ bụ tata bụ izizi ha na-afụ m na social media kpọọ m Ogbuefi Eze-Ana ugochitubelu na oraifite abụ m onye isi nchụaja na ugochitubelu ọdịnala temple anyị na-agba afa miri emi rụkwazị ọrụ mmụọ dị iche iche abụkwazị m onye isi nchụaja na ọdịnala restoration evangelical mission bụrụkwazị onye mgbasa ozi ọdịnala Igbo so you can call me an ọdịnala evangelist. I will answer. My mission is to help people live better life. N'ụbọchị taa anyị nọ life ọ bụrụ na ị na-esonyere anyị n'Eziokwu TV ndị na-anụ olu m n'Eziokwu TV ọ bụrụ na o nwere ajụjụ ị nwere ịjụ gbasara ọdịnala anyị ga-anabata ya yes mana isiokwu anyị ji bịa taa n'ụbọchị taata bụ all you need to know about negative energy ụchụ all you need to know about negative energy ụchụ ihe niile ị kwesịrị ịma gbasara ụchụ ndị n'ụzọ mmadụ kedu ihe a ga-eme ka enwe ike wụchapụ ụchụ kedu ihe a ga-eme ka enwe ike prevent ụchụ kedụkwa ka mmadụ ga-esi wee ma na ụchụ dị n'ụzọ ya onye ma bụ isiokwu anyị mana bifo anyị gaa n'iru ọgwa dị mkpa echefuna na aja anyị na-achụ kwa ọnwa nke ọnwa ya na-aga n'iru n'isi ụtụtụ a ejegori na tempụl chụọ aja gaa ọfọ kwubie okwu n'isi ndị niile sonyere anyị n'oge awa nke eziokwu all over the world yes ụbọchị nchịkọta ya anyị ga-ejekwa na mmiri jee chụọ aja mee saraka n'afa mmadụ dum bịa n'ebe nchụaja chụọ aja mee saraka n'afa mmadụ dum yes then jezie na entity support nọ na temple chụọ aja n'afa mmadụ dum anyị jee n'ebe nchụaja ihe anyị na-achụ aja bụ aja ebulu n'afa mmadụ dum I can tell you na ike dị na aja a na-achụ kwa ọnwa ọbụla anyị malitere ịchụ aja ihe karịrị 2 years o nwere ndị na-esonyere anyị since anyị bidoro ya till date I can tell you na ike dị na aja a na-achụ n'igwe maka na igwe bụ ike ihe ọzọ nchọchị ka m kọwalụ gị bụ na ịmara ya ọbara gị ulu maka ịmara ihe na-eme na how things work ị bụrụ master mana ọ bụrụ na ị mara how things work ị bụrụ slave kedu ihe anyị na-ekwu ọ bụrụ na ị chọrọ isonye na aja
He get me with chat am na WhatsApp. You forward all your 3 prayer requests. I get them all and I try and I go for the kuku. WhatsApp number ị ga-eji wee sonye line ọ bụ na ịchọ ka isonye na chat ma ọ bụ na o nwere ajụjụ nwere send elu message na 0805 7837672. I repeat 0805 7837672 ma ọ bụ 0813 8243 871. I repeat 0813 8243 871. Ka anyị gaba n'ihu na nkụzi anyị ji bịa taa, mana ọ bụrụ na ị chọrọ ka ịkpọ anyị n'ekwentị ka nkụzi a na-aga, yes, anyị nwere just 1 hour. Ọ bụrụ na ị chọrọ ka ịkpọ m n'ekwentị na o nwere ajụjụ ị chọrọ ịjụ, nke mbụ ịkpọ na phone ịgwa anyị ebe isi akpọ and your location and your name. Yes, if you call, tell us your name and your location. That is one. Then if you want to send message, WhatsApp message, say drop it. Or if you want to call only this number, or WhatsApp message only this number, 0813 8243 871. I repeat, this is the only number you can call or send message to, so that we hear your voice and take your question in today's live program. Don't forget we are live on Ezeoku TV now. So send message, or even if you are listening to me live on any social media platform, the TikTok, the Facebook, you want live question, you can call this number or drop WhatsApp message to this number. At the right time, we'll take your question. Number to call or send message to is 0813 8243 871. I repeat, 0813 8243 871. Now, I got an na nkụzi anyị bịa. Nkụzi anyị bịa tata bụ negative energy cleansing and what we must do to prevent it. I will kwuo gịnị bụ negative energy. Ụchụ n'ụzọ mmadụ. Negative energy is that negative vibrations that is covering your path. Na-eme gị otu agba gị, mmadụ na-afụ gị, ọma na-afụta gị ka isi wee dị, kama onye a na-afụta gị n'ọdụ ka ndị nwere anwụ, onye nwere anwụ na-aga ije. O nwere ofu akọ mma akọrọ gị. Ihe a mere many years ago mgbe m ka nọ n'ụka ọbịa. Ọ bụrụ na ọkịta ama m ihe m emerụ ya bụ nwa agbọghọbịa. Ihe a na-akọrọ ụghọ akụkọ melụ ihe karịgoro 15 years ago. This particular day, abandon public vehicle. Esi m Ọnịcha na-eje Ọka. Ma this particular lady ga-drop n'Ọkụzụ. She's still beside me. Ka moto pụrụ na park, obodo kọwara m akụkọ. Akụgide akụkọ wee lead ya na ọ bịara na-akọrọ m akụkọ ụwa ya na-ebe akwa. Si ebe si na ọ sị m na o nwere ihe mere n'ime ndụ ya, mana na ya nwere solution. Na ya bụ ihe etere pọtị si ya nnekere ihe dị ha. O wee sị m na mgbe ọ na-akọrọ m akụkọ a n'ọnwa gara aga ya ka ọ sịrị m na o nwere nwata nwokorobịa ya na ya ma nwata nwokorobịa wee sị na ọ ya chọrọ ịnụ ya. Emesịa ya na nwata nwokorobịa kwekọrịta na nwata nwokorobịa ga-abịa na be ha be nna ya wute ikwu na ibie ka abịa bido process of ime ego ihe ndị ọzọ so. Ịma na olu ụbọchị akara aka nwata nwokorobịa na ikwu ya na ibie wee bịazie nwa gịnị ka a bịara ime ka eme ego ya na ndị befa. Nwata nwoke agbụ nwata nwoke nyere ya marụ sense na-adị na mma, of which na the boy married too well. So wee lụọ mgbe emegidoro mmemme a, nna ya bụ nke nwaanyị, nna ya bụ nke nwaanyị wee kpọọ ya Adam na ndị a bịara na ha bịara ịnụ gị. Ha bụkwa ihe oriri na ihe ọṅụṅụ wee bịa, ihe a na-aṅụ mmanya. Wee jụọ ya sị ya, ifuru nwata nwokorobịa si na ọ bịara ịnụ gị, i kwere ekwe? Ị sịrị anyị ṅụba mmanya, na anyị ṅụkwa mmanya na anyị akwụ ụgwọ mmanya anyị ṅụrụ. Nwa ya kwue. Wee sị oke ngwa ya bịagoro ka o jee kene
ndị bịara befa ka o je kenezie ndị bịara befa anwazi ịmazi ihe merenụ ka o kene ndị bịara befa anwa bụzi na-abịaziri si ya ngwa kene ndị bịara be ụnụ n'ime ka o kenezie ndị bịara be ya anwa ime ihe merenụ o wee kpọzie ya si ya ngwa jee kene ndị ọgọ nwata nwaanyị ekenegido ndị mmadụ wee ruo n'ebe di ya nọ ruzie n'ebe di ya nọ data onye a chọrọ ịnụ ya nọ wee nye nwoke ya na ya maara bụ ori oluzie ebe anwa nwata nwoke wee tie mkpu n'oke olu wee sị agadi nwaanyị a ka ya na-anụ agadi nwaanyị a ka ya na-anụ wee gbapụ like play ọ gbapụ eje ya afụrụ ya ndị be ha wee sị ka ha chọpụ ya ewee jee n'ilo ebe ọ nọ wee kpọbụ ya ka ọ bịa because enwere ike proceed na anything marriage right ma ọ bụrụ na nyanwa na onwe ya nke nwoke a na-anụ nwaanyị anọrọ ya ka nwoke wee narie ndị be ha wee yoyogide ka o chighata ka a continue mmemme o chighatara etu a ka esi call off the marriage taa nke nwaanyị a na-agwa bịa wee na mwute wee na-asị m na ya na-suspect somebody na ya na-suspect nwunye dị nne ya maybe no cast a spell on her mana ọ bụrụ na ọkịta mba onye ọdịna ama m ihe m ga-eme mma ajụkwa ese chọpụta ebe ya bụ otu mmiri si wee ba n'oke ụgbọ so ọ bụrụ na ị mara na ụchụ dị ị nwere ike ịfụ nwa agbọghọbịa mmadụ mma masị ya mma metụ mma aka fụzienu dị wee nụọ o nwere ofu nwata nwa agbọghọbịa ọ na-akọrọ m si na sisi ya ji wee tolite agbọghọbịa na onwe bụrụ nwoke pụtara nụ si nne I want to marry you and be serious. That is onwe bụrụ nwoke sịrị ya nne na mma anụ gị bịa be nne ya bịagodo mee the needful that is ikugoro aka n'ụzọ onwe bụrụ mana nwatakịrị ewe n'ebe ejeghị ọrụ ịghọtara ya o nwere ndị ofu nne nwaanyị na-akọrọ m otu ụbọchị wee sị na ya nwere four beautiful daughters of age the least one the 23 years till now none of them nwere nke bara baby. Ọ bụrụ na mmadụ sị gị na ụchụ adịrọ ịma na onye a aghọtara how things work. Ụchụ dị yes ị nwere ike ịfụ gị nwa ị na-achọ ọrụ ị nwere 2-1 na university ị nwere distinction na polytechnic ị ga yes nwesị ihe niile ahụ mana ije interview even ndị na-eme interview ajọsụ ha etinye gị for no just cause ndị ka mma a na-enweta favor if bụrụ na o nwere ndị jere interview sịsọ na ha bịara interview apịa ndị na-eme interview nwee mmasị n'ebe ha nọ ihe a jụrụ ha just few questions some of ndị leaders na-eme the interview I just say okay you can go o nwee favor from ndị na-eme the interview ahụ before you know it to secure a job. Ịma na favor dị n'ụwa nwa onye ya bụ nke gị ụzọ gara ndị ọzọ adị aga gị o ruo na nke gị akọwa akụkọ even iti igoru quotation na-enwe contractor ti quotation ihe ị ga-alụ ma ndị ka mma ewere ọrụ anyị ndị ka mma ife ruo na nke ọtọ otu dị n'ụwa inwe ike na-enwe unnecessary ịkpa asị ifu nwata nwoke ọma mma dị mma nwoke very handsome guy mana favor adị abịa na-agba mbọ na-agbasi mbọ ike mana ebe ọ bụ na o tiri quotation ebe ọ bụ na o tiri attendant for anything nwere onye na-ene ya anya ọ nsogbu ka ọ bụ etu a ka ọ dịkwa nwata nwaanyị ọ dị mma ị na-anya ma everything mana no favor ndị adị abịa favor adị abịa ọrụ adị abịa ịghọtara ya ụdị ihe dị etu a na-eme then abịa ọbara uru ka ngụsụbazie ihe ụchụ na-eme mmadụ ọnọgide etu a
or your partner akpọgasị for no reason nwere ihe ime ka mmakwado ga-atụ ofu ụbọchị. Oge na-etere aka about 2 weeks ago ka one guy, a young guy, kpọrọ m wee sị m Eze-Ana nsị ya o wee sị m na ya nụrụ di na ya nụrụ nwunye na oribọrọ nwa nwunye ya ji wee nụ nwunye ya na nwunye ya mara mma nwaanyị machaa mma metụ mma aka. Yes, he explained to me that his wife is so beautiful that he cannot walk bypass her without looking back. But in ihe na-emezi na onwero na ya anọkịta sudden na ya anọgidoro na ya amụrụ ihe mezirinụ na nwunye na ya adịghị efilizi nwunye ya adịghị efilizi nwunye na enwerozi nothing nwunye ya nwere ihe o mere ya. Ọ sị m Eze-Ana ma makwa na o nwere ihe nwata nwaanyị a mere maka na amagidọ nji ya kedu ya gwa m ofu mkpụrụ ihe nwata nwaanyị a mere ya na-ebutere ya obi ọjọọ ma ọ melụ o ji suddenly or lost interest n'ebe nwata nwaanyị a. Ọ sị m Eze-Ana ka ya gwa m nke bụ eziokwu n'ihu Chukwu na mmadụ na o nwere ihe nwata nwaanyị anya dị ya bi mere ya mana suddenly na ya bịa n'ugwu interest ịmakwa na anyị na nwunye ya nwere ike ịnọ nwaanyị ọka dọrọ ọfụ chassis. Ọ sị na anyị na nwaanyị a nwere ike ịnọ 1 month 1 month gịnị 1 month. Ọ sị na anyị na nwata nwaanyị a na-anọ 2 months metụrụ ya aka. Ihe a na-agwa gị ka bụ a guy ka nọ na late 20s around 29 years. Ịghọtara ya? So wee sị na ihe na-emenụ na ya adịghị enwezi feeling at all. Wee jụwa gịnị mere. Ọ sị na ya na nwunye ya nọrọ na ya adịghị efilu na ya na nwaanyị ka ya dị ya nọ mana nwunye ya mara ezigbo mma. Nọ ihe ahụ ihe megidonu na-emegidokwuru even na ihe a ji bụrụ nwoke adịghị alụkwụzi ọnụ ya na nwunye ya nọrọ ya adịghị enwezi mmasị. Jụba gịnị na-eme. O wee sị m na ya adịghị enwezi mmasị anwa mana ọlụ one day ya megidosi kere ihe na-eme. Ọ sị na ya wee sị ka ya na-anya n'ilo ya jekwu nwaanyị ọzọ n'ilo arụ ya na-arụ ọrụ mana ya na nwunye ya nọrọ arụ ya ama arụzi ọrụ ya na nwunye ya nọrọ mana ọ pụọ dị ahụ ya alụgba ọrụ. O wee na-asị m n'okwu ihe ụdị ọnọdụ dị etu a wee sị ya na nke mbụgodo ya ọ ga-emegolo m one na ọ dị obvious na nwunye ya na onwe ya adịrọkwu happy maka na o nwere onye obi ya na-eri nke ọjọọ na nwunye ya mana all is not well na ihe ọ ga-eme bụ na ihe a bụ needre heart to heart talk. Ya kpọọ nwunye ya na nwunye ya na face to face ya kọwalụ nwunye ya ihe ọ na-face so ka ha na-abụ wee nọrọ on the same page were nwere solution. Na two things are involved. Is either na ihe butere nya bụ uchu si n'aka nwunye ya wee gbatuo ya na di ya na ọ dị atụ di ya n'anya ma ọ bụ ka na ihe butere nya bụ uchu si n'aka ya bute ya. O nwere ihe na-aghọta. Yes, or vice versa. But to cut the whole story short, ihe m na-achọ ịkọwara gị bụ na-enwelu so many things na-ebute uchu mana ọ bụrụkwa ma uchu ọ dị real uchu dị real. Enwego m encounter by virtue of my work ọtụtụ ndị mmadụ ga-asị gị na ha amara ihe kpatalụ ha ji nnọkọta ọ dị apatị na asị ọ na-eme nwoke ọ na-eme nwaanyị. Ọtụtụ ihe dị etu a na-awa omebe na ụfọdụ ezinụlọ. Ụfọdụ asị nọ ndị mmiri, ụfọdụ ebo ya onye a, ụfọdụ ebo ya ọgwụ agwọrọ agwọ, ụfọdụ ebo ya family foundation, so many things based on etu onye si ghọta. Mana ana m achọ ịkọwara gị na-enwere so many things na-ebute uchu mana ka nke ya ụzọ na-abụ enwere uchu mmụọ gbara. Yes, nwee uchu mmadụ gbara ibie ya is the form of mmadụ cast spell n'ebe onye dị etu a. Nwee uchu mmadụ metalụ onwe ya. Ịghọtara ya? Dịka m kwuru a sị na enwere uchu mmụọ gbara mmadụ nwee uchu mmadụ gbara ibie
ka a kpọrọ cast spell on somebody nwezi otu mmadụ metara onwe. So ihe dị mkpa golobo all spiritual lab ezigbo afa miri emi ya akọwalụ gị ka ị mara ebe ya bụ mmiri si wee ba n'opi ụgbọ, ka ị mara ebe ya bụ mmiri si wee gbalụọ, maka na mmadụ amara ebe mmiri si wee mabụ ya ama ebe ọ nọ kwụsị ọyinu ndị Igbo. So kedu ihe onye dị etu a kwesịrị ime? Nke mbụgoro nwe consult goro afọ mara ebe dị problem. O nwere ike ọ bụrụ na imejọrọ mmụọ, o nwere ike ọ bụrụ na step on toes ụmụ mmụọ. Yes, step on toes ụmụ mmụọ. Example, ndị ma nkụzi mana nna like ihe ọmụmatụ, ihe nji amatụ ichefu ihe nkwulo tatụ mmadụ. Ọ bụrụ na ụmụ mmụọ gbara ụchụ, adị gịnị ga-ebute mmụọ ji agba ụchụ bụ mgbe step on toes ụmụ mmụọ ka mmalụ ga. O nwere ike ọ bụrụ na iwe onye akpọrọ ọrụ, ị ghọtara ya, ihe nwere ike ibutere mmụọ ịgba mmadụ ụchụ. Enwere ike ọ bụrụ na ya da akpọrọ gị ọrụ, nwekwa ike ọ bụrụ na o nwere ka isi jee tikpọ isi mmụọ mebie ihe mmụọ agba ụnụ ụchụ. O nwere famili nwere ike ịbụ ihe ji gbanya bụ famili ụchụ na ha ji emebie ihe ya bụ famili ji wee dị ebube. Ha nwere ike je mebie opi, ha nwere ike je mebie family altar, ha nwere ike je mebie ebe e nwere akwari ọmụmụ. Yes, enwere na mgbe gboo ezinụlọ dị iche iche na-akpọtu ndanjelu nke Chukwu n'ụdị altar, ọ bụrụ family altar. Ana m ekwu mgbe ezi dị n'ụkwụ ụkwa. Eyi m etu o si abụ ije na religious faith ndị ọbụla ịfụ ka ha hibelu altar ha. I was privileged. I was born a Catholic. I remember those days. Na Eze-Ana na a core Catholic family house, ị ga-afụrịrị ebe edebere altar within the parlor axis. Yes, I remember those days. Na-eje Catholic, enwere m statue, foreign statue, Virgin Maria there. Na my parlor, one corner of my parlor, edoziri m ya etu Catholics si edozi their family altar. Ị ghọtara ya? And ejikwa m n'aka na ọtụtụ families bụ core Catholics ijekwa na be ha ya afụkata those symbols, those altar. Ọ bụrụ sọ Catholic ọ na-eme, ejekwuo na I was privileged to be visited India. I have been to India. When I visited India, every household make their own altar. Family ọbụla ga-enwe their family altar. In fact, to the extent that individually, a friend of mine visited an engineer working with their central government. Even in his flat, a place was set as his altar. Ademe ekuzi maka ide na shopping centers, shops. Yes, I visited lots of locations within the University of Bangalore. Even in Bangalore, I went shopping in Bangalore. Luona Bangalore, every shop over the Ebal, you go here, you got free they had their altar, munye their incense. Ha na ezu ha dị very proud. So gịnị ka na-ekwu maka ya? Ihe na-ekwu maka ya bụ na enwere family altars. Those family altars nwere ike out of na-eriri eri front and back. I wee jiri aka gị jee mebie family altar. Mmụọ nwere ike ịgba ụtụ. Ịghọtara ya? Ya nke a bụgoro ofu. So ọ nwekwara ike bụrụ otu agbara gị nke aka mkpa gị maka na imejọrọ ndị otu gị, ndị iyi ụwa gị, ya spiritual associates. Enwere ike ịgba ụtụ. Ị nwekwara ike ịbụ onye akpọrọ ọrụ mana out of your own ignorance, you refuse ime the needful. I refuse ime the needful. Ụmụ mmụọ nwere ike gbaa ụtụ napụghị ihe iji dị ebube. Ị ghọtara ya? Yes, onye akpọrọ ọrụ ọbụla nwere ihe iji dị ebube. That thing na-enye ya aṅụrị. They can took it away from you. They took it away from you. You know why? Ihe a ji napụ onye bụ ihe bụ ka i wee kwere na ọ na-eme,
ka ị wee jee n'ihu ọrụ gị. O nwere ike ọ bụrụ na ọ dị ka iji dị ebube, o nwere ike ọ bụrụ na ọ dị na-enye gị obi aṅụrị. Di gị ahụ nwere ike suddenly ọ kpọọ gị asị, ọ bụrụ asị mmụọ, otu mmụọ gbara gị. Enwekwara ike ọ bụrụ na ịnụbara dị, enwere ike onye kwesịrị ịnụ gị akpọkọ gị asị, ọ bụrụ otu mmụọ gbara gị. So enwere ike ịgba ụtụ mmụọ, ịghọtara ya. Then agbacha ahụ ụtụ mmụọ nwa, enwekwara ụtụ ka anyị banye n'ụtụ mmadụ. Enwekwara ụtụ mmadụ. Ụtụ mmadụ nwere ike ịgba gị. Ụtụ mmadụ nwere ike ịgba gị nke a na-akpọ ịkasị spell on somebody. Yes, mmadụ nwere ike ịgba ụtụ, ịghọtara ya. Ndị na-arụ negative jobs works nwere ike ịgba ụtụ. Simple otu na-eji eme ya nwere ike ọ bụrụ simple nwa bebi ka a ya eweta, baa ya afa gị, were unyi na ihe ndị lelele were kọba gị n'iru ka ha na-amanipulate na-akasị spell on you. Ọ bụrụ na ị nwere strong vibration, ike nke obi, ike dị n'ime gị ga-enwe ike withstand fight ya for you, that spell ahụ aka asịrị on you will take on form and begin to manifest. Ya bido manifest ba. Then ọ bido manifest ba nwa, man of your own fault. Ya. So enwere all the possible spell aka asịrị on you. So all the possible that man will get as spell. False. Ya. So man will get as spell on you. So ka Ogbuefi kwesịrị ịma. Then enwekwaziri ụtụ mmadụ nwetara onwe ya. O nwere ụtụ mmadụ nwetara onwe ya na bad company ị na-ekip. So ndị a bụ ndị and anyị ma na ụtụ n'ọrụ akwa a na-enweta on daily basis. So ị nwere ike iji ncha eji awụchapụ ụtụ wee na-awụchapụ onwe gị. Ọ bụrụ na ị nwere ike ịprepa ya n'onwe gị, anyị nwekwara ndị anyị prepa goro ị nwere ike ị na-eyuzu maka na ụtụ abụrụ ihe a ga-agbadawo n'ọsọ. As long as ị nọ n'ụwa, ị gara anyị kaụnta ndị mmadụ. Nke ọzọ, o nwekwara ụtụ mmadụ nwere ike dị na be mmadụ na-eko ha aka nri aka ekpe, cobweb na-eko ha aka nri aka ekpe. Ụfọdụ a na-agụkwa gị na ọ na-abụ ha na-arahụ ụra, ha na-ala ajọ nlọ. O nwere ụfọdụ ya sị gị na ha enotisigo na mgbe ọbụla ha lahụrụ ụra na rum ha, a particular room, na ha na-enweka ma ọ wee particular house, ha ga-alụgide alụ ajọ nlọ. Example, mmadụ nwere ike sị na ya na village house ha, na mgbe ọbụla ya na village na ajọ nlọ ka ya alụgide tinye emegịnị ga-esi na village wee nachighị Abuja ma ọ bụ Lagos ebe obi. Ọ bụrụ na ị na-eme ụdị ihe dị etu anyị kanta, aṅụ na ngwụ na nkwụ na-abịa, sonyere m n'oge awa nke eziokwu echi niile ka m gwa gị etu ị ga-esi wee cleanse ya room, ya environment, ya house. Ịghọtara ya? Ihe a na-amara ihe a na-eme ya enwe ọnwụ. Ọ bụrụ na ị na-eme encounter ụdị ajọ nlọ dị etu a, mgbe ọbụla ebisitiri ya village house ma ọ bụ lahụ na ya village house ma ọ bụ na room, n'ihi na alụba ajọ nlọ, mana ọ bụrụ na isi village na ebe ibi ọ kwụsị, then ma ọ gwa nne na-abụ ị na-anọ cobweb a na-ekoghị anyhow. And niile notice na mgbe ọbụla ị nachazi village ahụ ma ọ nọ na village ahụ, ị na-enwe lots of misfortunes as a result of ụtụ. Aṅụ na ngwụ na nkwụ na-abịa ebe si na maka na solution dị, mana what you don't know is only a mystery to you. Ka m kwụsị ebe a. Ọ bụrụ na o nwere ajụjụ ị nwere, ị jụọ. Yes, ọ bụkwa na o nwere ajụjụ ị nwere, anyị chịkọọ. Ọ dịkwa echi niile n'oge awa nke eziokwu ka anyị chịkọọ. Ekwuru m na ihe ị kwesịrị ịma. Ekelego m ndị niile sonyere anyị live ma ndị sonyere anyị n'eziokwu TV. Bido na June 1, anyị ga na-enwetaziri gị live program anyị more often na eziokwu TV Plus. Echefuna na temple a Ugochitubelu ọdịnala temple nwere 2 television channel. Anyị nwere eziokwu TV, nwee eziokwu TV Plus.
Eziokwu TV na-arụ ọrụ now as we speak. Eziokwu TV Plus ga-ebido na June 1st. Yes. So ọ bụrụ ihe dị na ya. So ọ bụrụ na ị nwere free to air decoder, ihe ị ga-eme wụ scan it. Ị scan ya, ị ga-afụ Eziokwu TV na Eziokwu TV Plus. Eziokwu TV is ebe ị ga na-enweta nkụzi anyị, na-enwetakwazi other entertainment. Mana Eziokwu TV Plus is solely for teaching, ọdịnala teaching. Ka anyị kwụsị ebe a. Ayọ n'isi ndị niile sonyere anyị n'oge awa nke eziokwu. Ndị Friends of the Temple, ya kwasị n'isi ndị Children of the Temple na n'isi ndị enyi anyị. A sị na ọmaka ga-emela ụnụ. A sị m na akakaka anyị amụn na jijiji anyị amụn. A sị m osisi furu ụnụ na-atụ mfe. A sị m ufere amapụziri ọnụ, ya bụọ ya n'ukwu. Onye furu ụnụ cheta nwa ya nwụrụ anwụ, sị ka ihe mere nwa ya nwụrụ anwụ mee ụnụ. A sị m na nwa onye ahụ ọzọ ya anwụ. N'aha Chukwu Okike nke pụrụ ime ihe niile. Ọ bụrụ na ị nwere ajụjụ na nkụzi a, ma ọ bụ na ịchọ ka agbara gị afa miri emi, sendịalụ m meseji na WhatsApp 0805 78 37672. I repeat 0805 78 37672, ma ọ kwara 0813 8243 872. I repeat 0813 8243 871. N'aha Chukwu Okike nke pụrụ ime ihe niile, onye ike niile si n'aka ya. A sị na ọmaka ya emere ụnụ. Ka ọ dịkwa na echi niile n'oge awa nke eziokwu. A sị m na ọ bụrụ na ọnwa egbu oji eji wee chụọ aja, emechaa na ọ ya ekwu ome. Udo dịrị ụnụ.